Ndị Biafra si ka ezuo ike taa kwanyere ndị ụmụnna anyị gburu n'oge agha na anyị ndị nwụrụ maka ihe Biafra. Kedu ka isi kwadoro ya? A na-ajụkwa ajụ. Akwadoro m ya ọfụma maka ndị otu anyị ndị ụmụ Biafra ndị egburu n'agha. Ijiri ya hụ ihe mere ị ga-ama na ị ga-akwado ya. Ya bụ na otu asị onye ọbụla nọ n'ụlọ na ịkwadoro ya. Akwadoro m ya ka e wee kwanyere ha ugwu. Mana ka esi chọọ otu a ka a ga-esi chọta Biafra ka ekwere ihe ị ga-agwa ndị na-ekweghị si na anụ mana ha bụ ndị Igbo. Ịma na ihe ọbụla a na-eme enwere ndị na-aga agbanye eje na garị, wee ndị na-ekwe wee ndị na-adịghị ekwe, mana ihe mma bụ na site na amara Chineke anyị ga-eweta Biafra. Ọ dị mma. Kedu kwere ihe ị ga-ekwu gbasara Nnamdi Kanu? Nnamdi Kanu, ihe m ga-ekwu gbasara Nnamdi Kanu bụ na Chineke nna wefere Nnamdi Kanu dịka onye ndu ụmụ Biafra. Anọọlichaghị ihe ọ ga-arụ. Nnamdi Kanu bụ onye nke Chineke ji wee kwara ngwa ọrụ n'ebe ndị Biafra nọ. Site na amara Chineke ọ ga-ewetakwara anyị Biafra. Ị bụ onye otu IPOB? Abụ onye IPOB. Kedụkwana ihe mere ndị ọzọ na-eji agba ihe niile ndị IPOB na-eme mgbe okpuru? Gịnị ka ị ga-agwa ha? Ihe m ga-agwa ha ndị na-agba IPOB mgbe okpuru bụ na-emeche na ha ga-ama na eziokwu dị n'ebe ndị IPOB nọ. Emeche ha ga-anaghachite wee kwenyere ihe ndị IPOB na-ekwu. Kedụkwa maka ndị ndọrọ ndọrọ ọchịchị ndị Igbo na-akwadoro ihe Biafra? Ọ bụ amaghị ihe maka na ha wa n'onwe ha ihe dị ha n'obi bụ sọsọ ihe na-abata ha n'akpa, mana IPOB na-azọ ihe ga-erute ụmụ Igbo niile aka, mana ndị ndọrọ ndọrọ ọchịchị na-azọ ndọrọ ndọrọ ka o wee bara sọsọ ndị ezinụlọ ha na ha onwe ha uru. Ha amaghị maka ndị ọzọ ụmụ ogbenye. Ya bụ na sit at home, ya bụ onye ọbụla nọrọ n'ụlọ kwanyere ndị a ugwu. Ị kwetara na Igbo niile kwesịrị ịda na-eme ya? Ekwetekwara m na Igbo niile kwesịrị ịdị na-eme ihe a, maka ine ya na nke gara aga emere o metụtara ndị Hausa nke bụ na ọbụla ha na onwe ha na-atụ ụjọ, nke bụ na nke kịta anụ ha na-ekwekwa ha enyewego notis mmadụ emekwana ya maka na ọ na-aba ha arụ. Ndị uwe ojii kwukwara okwu sị mmadụ emekwana. Kedu ihe ị ga-agwa ha? Enweghị ihe ndị uwe ojii, ha nwere ike ikwu ihe ọbụla masịrị, mana onye Igbo ọbụla maara uru ọ bara na tata bụ ụbọchị anyị kwesịrị ilote ndị otu anyị nwụrụ anwụ, ndị ụmụ Igbo nwụrụ anwụ. Dịka ndị otu ndị IPOB na ndị Biafra ọzọ na-ekwu, a sị na ndị Yoruba kwadoro June 12 oge ahụ Abiola zọrọ ndọrọ ndọrọ ruo oge ha na-anọbe ha kwanyere ya ugwu, mana ụfọdụ ndị ọchịchị anaghị akwanyere ndị Igbo ugwu. Kedu ndụmọdụ gị? Ndụmọdụ nwere ike inye ndị Igbo anyị ma ha na-ezie ya mara ihe na-eme n'ụwa taa na ndị ọbụla na-akpata oke nke ha. Ndị Yoruba na-emekwe June na-abịakwa kịta June 12 ha ga-emekwa ebe ha, mana ndị Igbo anyị achọghị isi na wee mụta ihe. Ọ bụ na ndị Igbo anyị ga-esi nke anyị na-eme na Biafra ndị wee mụta ihe ha, mana ha kwesịrị ịkwanyere onwe ha ugwu, kwanyere ndị ahụ nwụrụ anwụ, maka na ndị Yoruba na ndị Arịwa wekwere nke ha na-emekwe be nke ha, mana ndị Igbo anyị dute ọchịchọ onwe ha na-ewuru ihe gbasara ha ya. Ihe ụfọdụ ndị ntorobịa chọrọ iso n'ọgwụ a obi ji ada ha mba bụ maka na ha na-eme ihe a ndị okenye ada akwado ha, mekwara na ụfọdụ chọọ ịpụta asị ewere ike ihe ha eji mee ha na ndị okenye agaghị akwado ha. Ụdị a bụ ihe mere ndị ntorobịa na ụfọdụ ndị chọrọ ịpụta mere obi na-ada ha mba. Kedu agbamume ị ga-enye ndị a? Ihe nwere ike ịgwa ndị ntorobịa bụ ike agwụkwana ha, maka na ndị okenye anyị ha ghara ihe ha kwesịrị ịdị na-eme wee na-atụ ụjọ ndị gọọmenti were na-ada mba, mana ndị ntorobịa anyị maara ihe dị n'ọdịnala na mara na ọ bụ na ha tinye ha aka n'ịzọta ọchịchị anyị na-azọ bụ nke Biafra ha, na ihe ndị ntorobịa na-eme ndị okenye anyị na-ewuziri ihe ha kwesịrị ime ya wee na-emechi ihe ọzọ. Ọ ya bụ ihe mere na ndị ọdịje ka gasị na ada ege ha ntị n'ihe ha na-ekwu, maka na onyinye anya anyị were n'ebe ndị okenye nọ anyị anaghị akwụta. Kekwana ihe ị ga-ekwu gbasara ndị Fulani ndị a na-eche efi? Kedu ihe ndị otu gị IPOB na-eme maka ya? Ndị a na-abatagasị n'obodo chọọ ndị na-akọ ugbo, na-egbu ụmụ nwaanyị, na-egbu ụmụ onye ọbụla ha fụrụ.
kedu ndụmọdụ kedu ihe ndị IPOB na-ekwu gbasara nke inekwerie ya ị mara na onye isi IPOB bụ Nnamdi Kanu okwugoro ihe a n'oge gara aga na ndị Fulani abatagokwa obodo a mana ihe mere bụ na ọ kpochiri ndị mmadụ ntị na-enweghị ka ha ji wee nchekwuwe n'okwu nwoke ahụ kwuru asị na ọ na-ekwu ọtụtụ okwu mana ọ bụrụ na ha na-ene ya gee ntị n'okwu ahụ o kwuru ha na onwe ha kwesịrị ịma na ọ bụ ọkịta ka ndị Fulani batara mana ndụmọdụ na-enye ha bụ onye ọbụla dị njikere kwadowe onye ọbụla azọ n'ahụ ma ndị na-aga ugbo ma ndị nọ na be ha maka na agwọ nọ n'akịrịka. Kedụkwa maka na ọhaneze eche m na ọhaneze kwesịrị ịpụta IPOB na ndị ọhaneze na-alụkọ ọrụ mana ọ dịzị ka ọhaneze na-alụ iche IPOB na-alụ iche mana ha kwesịrị ndị ọhaneze kwesịrị ịbụ nna na-akwado ndị IPOB maka na ndị Arewa na ndị ntorobịa ha na ndị Afenifere ha na-akwado ndị ntorobịa ha. Gịnị mere ọhaneze nke ọhaneze dị iche ka e wee nna a na-azọ? Owekwa ihe anyị na ndị ọhaneze na-azọ iche kama na ị na-enye ka obodo Naijiria si wee dowe iru taa ha ndị ọhaneze na-azọ restructuring mana ndị IPOB si na anyị chọrọ iwere onwe anyị kpamkpam ọ bụ ebe nsogbu ahụ dị maka ị na-enye na restructuring ọ bụ sọsọ South East ka ị ga-restructure ka ọ bụ ọda zone bụ ihe ị ga-restructure o nweghị ihe ha na-azọ ma ọ bụghị na IPOB chiri ha ka anyị jikọọ aka ọnụ kwuo ogwu ihe wee weta Biafra wee were ogwu anyị ọ bụ ihe na-ada mana a sị na restructure na onye ọbụla ga-anọ be ya na-azọkọ ihe niile si na be ya mana sọsọ ihe dị iche bụ na ha ga na-ewere ụtụ na-atụ n'etiti ka eji na-echekwa obodo dịka na-echekwa na-akwụ ndị amị ụgwọ na-akwụ ndị nche obodo ụgwọ mana ihe ọbụla a na-emeta n'ala dịka mmanụ ma ọ bụ onye ọbụla achịba obodo mpaghara nke ya ị na-enye na restructuring ịma na o so na nkwa ọchịchị etiti bụ Buhari ha kwere ụmụ mmadụ mana ị na-eke ihe chi wee dịta ha nọgidere wee chere ha amaghị ihe bụ restructuring na ha amaghị gịnị bụ ihe ọ bụ mana ọ bụ nkwa ha kwere eji wee tinyere ha vote mana ha o rutechi na enweghị onye dị shọ na ha ga-eme ihe ha kwuru ọ bụ ebe ihe ụmụ Biafra ji wee gbado ụkwụ ka ha na ya bụ na ha na yes anyị ga-ana anyị chọrọ ka anyị na ọ dị mma na kedu ka a ga-esi wezie a na-ekwu ka na ndị gọvanọs na-akwado ka adọnyere ha maọbụ tụọrọ ha ụtụ ka ha batakwa na-achị ọzọ kedu ihe ị ga-ekwu gbasara ndị gọvanọs ndị na-achị ala Igbo? ine ya na ọchịchị ndị gọvanọ na-achị ala Igbo ụjọ dị ha n'ahụ egwu na-atụ ha enweghị obi kwere ka ha fụtakwuo okwu gbasatara ntaramahụhụ ụmụ ụwa na-ata mana ọ bụ ekpa ha dịka m gwara ha n'izizi ka ha na-achị ọ bụ ebe ihe mere na ha nwa na onwe ha na ego ha megburu mgbe ha na-achụ nta vootu na ha chọrọ ka ha wetacha ya bifo ha na-afụta ihe ọbụla na-afụta ọfụta mana ọ bụrụ na ya eweta ndị IPOB eweta ọchịchị Biafra taa ị ga-ahụ na ndị gọvanọ ahụ ha na nche ga-esonyekwe wee n'ihe ha na-eme ya bụ na ọ dị ha mma mana ọ onye ga-ekwu ikwuo ndị federal gọọmenti achụwa ọsọ. Ụfọdụ na-asị na ihe mere ụfọdụ n'ime ha na-eje ekwu ụta mana ha chọọ ịzụ ọzọ na ha na-eje gbusara ndị ugwu ndị na-achị ha ndị ọdịnala ha dịka emia ha gbusara ha akwado ha ndị ugwu na-atị ha n'ọchịchị n'ala Igbo ya mere ha na-eji eme ihe ọbụla ha chọrọ ime ha na-echegodo chọọ ịma ihe ndị ugwu ga-ekwu tupu ha eme ya. Iche na nke a bụ eziokwu? Ihe ha na-ekwu m dịkwa ka ọ bụ eziokwu maka na ị na ya ọchịchị kemgbe a na-achị ọchịchị ndị ugwu ka nọrọ n'ọchịchị enweghị onye Igbo setara isi inekwuo ma ọchịchị ma ọnọdụ a na-enyeche mana amị mana polisi na ihe niile ọ bụ ndị ugwu bụ ihe nọ n'isi so onweghị onye ọbụla egwu kwere wee pụta kwuo okwu ma ọ bụghị etu ha chi wee na onye ha na-achọ onye ga-anọ n'iru wee kwuo okwu ha anọrọ n'akụkụ na-agba ụfọdụ a na-agba mgbe okpuru so onweghị ile anya na ọchịchị ahụ kemgbe ahụ na ndị ugwu bụ ihe nọ n'oche ọ bụ ya mere ha ji wee nrube isi ihe ndị ugwu anyị ihe ọbụla ha kwuru ha na-ekwenyere ha. Ugbu a na-achọ ime ndọrọ ndọrọ ọchịchị kedu ihe ị ga-agwazi ndị Biafra a na ha akpa nkata ka a ga-esi mee ndọrọ ndọrọ ọchịchị n'afọ 2019 ya bụ 2019 elections kedu ihe ị ga-agwa ndị Igbo ọkachasị ndị Igbo nọ na mba ụwa ọzọ nọ n'obodo oyibo nọ ebe niile dị iche iche na-ekiri gị ugbu a? Ihe m chọrọ ịgwa ndị anaghị ma ndị nọ na mba ọzọ
bụ ka ha jisie ike mbụ ndị na-agba mbọ ka anyị wee were onwe anyị ha jisie ike ka anyị wee weta Biafra anyị weta Biafra ihe ga-adịrị anyị mma mana ọchịchị ha chọrọ vootu ha chọrọ ịtụ na 2019 inekwu anyị ma na mụ na onwe m esokwa atụ vootu ahụ maka na nke a tụrụ atụ enweghị uru ọ bara enweghị m maka yes enweghị m maka ihe nje enweghị bụ na onweghị uru ọ bara maka na ekweghị na Naịjirịa ekweghị m ihe ha na-eme enweghị uru ọbụla a na-erite na Naịjirịa kama ọchịchị nchigbu ka ha na-achị anyị onweghị vootu ọbụla a na-atụ since 1993 a tụchara vootu Abiola enweghị vootu ọzọ atụrụ dị mma karịkwa nke Abiola ahụ atụrụ ọ dị mma dịka ndị IPOB ji eme ha kwenyere na Chukwu Okike Abiama kpeziara ndị ọkachasị ndị Igbo na ndị na-ege maọbụ na-ekiri gị na mba wegwere gbasara tata a na-eme emume icheta ndị Biafra nwụrụ n'ihe gbasara ịzụta Biafra kedu ekpere ị ga-ekpere ndị nwụrụ anwụ na ndị ka dị ndụ? Ana m ekpe ekpere na ndị niile bụ ndị nwụrụ anwụ n'oge agha n'ihi ndị Igbo ka Chineke nara mkpụrụ obi ha na ndokwa. Anyị onwe anyị bụ ndị dị ndụ na-eme ka ndị ụmụ anyị ka bụ ndị na-etonite wee ọganihu dị mma ka Chineke nna nyere anyị aka ka anyị wee weta ọchịchị Biafra n'ihi na ọ bụ na anyị eweta ọchịchị Biafra ihe ga-adịrị anyị mma. A ga-achọ ịmata onye ewu. Aha m bụ Confidence Monday Chukwu. Chineke gọzie gị. Ọ ga-adịrị gị mma.